Oh, na enjoy our broadcast here. Network on a share button. Sharing this video. Network on a share button. Sharing this video. Click on like and love and share this video. Click on like and love and share this video. I am with the problem need that a click like can before you take you generate reaction button or the click here can and what is it going to take you to go to share button and share the video? Boy, my people. Ndenkem ndenwen na ndenwe before you take one of na reaction button click in aka na enu jenu na share button share no the video now or you take one of anything. It's not going to take you anything. You gotta go share this video, for I have a very important message to give this night to he who cares to listen. The important message in this night is to who, to he, to she, who cares to listen, to whom it may concern. Makana sarena agwawante mananti anoho ebulisi nti eswe Emekobi, I greet you. Agwawante mananti anoho ebulisi nti eswe. Pray against the spirit of watching. Ojioso abopulogo. Eva. Ombata ha program ozugbo ekpo kwanu nnu na ono target is mba program iwe kpọwa na phone. Na target is mba program ikpọwa na phone na ono. What would you made if I know? I've been moving since Mba program now. This call be here now. Because only they follow na my page. Mba program I post na phone because they na upon na phone. Na phone na NGM program. Ke na upon there. Ngozi ume, I greet you. Lucky Ebuka. They will keep lamenting. So, as I was saying, Ojioso abopulogo amaho na ogwonwu. And ndeba ikukwuru okwu wese na sometimes etihoti shida ka na weala oya data ego. Etihoti shida ka na weala oya data ego. To whom it may concern. To whom it may concern. Stay away from causing trouble. Nangopala, Ibeza Yongwe project. I'm just talking to you as a brother. I'm just talking to you as a brother. You cannot just sleep every day. You wake up, you bring out one lie about Zion. Manuko no go na ndem madu na eme ife o. Manuko no go na ndem madu na eme ife. Onye nwelu monopoly over anything a na-eme n'ụwa. Nwere onye nwe monopoly over ifiru n'ọsọrọ maka esi eme ife ọjọọ. Ọsọrọ nwelu monopoly kama na ndego na ha na-eme ife nwere ike hapụ si ka enyegodo ogologo ụtọ ka ama na ihe change. But ọ bụrụ na ijuzie na ihe change, you are going to meet equal judgment the way you are looking for. And you will cry. It is me, Ezugo, now telling you that you will cry. This is Empire, I greet you. You will cry. I am now advising you now as a brother. Stay clear the path of Zion. You are going to get yourself badly injured. It is me now advising you. Ke manka emaho nke ọzọ. Ke manka emaho nke ọzọ. Ị mara apụta na Facebook a na-aba onye ọ na-aba onye ọ na-aba.
Sometimes when it gets to action now, people will start crying. But nobody will see you today now. Every day, you sleep and wake up. You allege one thing against Zion. You allege one thing against Zion. Etu aka isi wee laacho la teta testimony jikosi testimony jigarese. You posted something. You posted something that you never wanted to verify. Now that you have realized that that testimony you were trying to make mockery of, now that testimony to real, and now every single thing we said about that particular evangelist Godwin Doreo, have you come out to apologize? Have you come out to apologize? Instead of you to come out to apologize to Zion, you came out again and you allege another thing. Now, you alleged another thing. Now, the security now, I want you to know that one day, I don't know the day that day when he came, but one day, I will sit here, Noketa, and remind you. Only God knows if you will be watching that program live or you are going to watch it later after a long time. Only God knows if you are going to be watching that program live or you are going to watch it after a long time. After a long time. After a long time. Yeah, what you are doing is seriously getting annoying. I'm telling you the honest truth. What you are doing is seriously getting annoying. What you are doing is now being over annoying. Yeah, it is getting to the limit. It is getting to the limit. Enough is enough. Enough is enough. Enough is enough. Yes. If you feel like the right thing for you to do is to take the matter to court. Is to take the matter to court. Enough of all these things, because you are going to get yourself into serious trouble. I am telling you today, somebody should go and mark today's date. Go and mark today's date and write it clearly. Go and mark today's date and write it clearly. That Ezugo have said this. You come out every day, allege one thing. They're gonna have a mife, and they will do, hoping that one day, they are hoping that one day you will sleep and wake up and turn a new leaf. You are now metamorphosing into something I cannot tell. You are now metamorphosing into something I cannot tell. Something I cannot tell. Okay. Adenaka Collins, have a good night from this page. Yeah, off you go. Off you go. Yeah? How can you always come out to mislead the public? You come out all the time to mislead the public. What business do you have around Zion property? That place is a private property. That place is a private property. Even if we feel that na that property never illegally, you know how to go and contest. You know the way to go about it. You know the way to go about it. You know the right channel to go about it. Yes, you know the right channel to go about it. Yes, you know the right channel to go about it. But sleeping every day to wake up, Zion this, Zion that, Zion this, Zion that. Ọkwụ mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ọkwụ mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Maka na onye metekwe nwa agụ n'ụla, nwa agụ binie agbakwu n'ọsọ. Imete nwa agụ n'ụla, nwa agụ binie agbakwu n'ọsọ. Taking somebody's silence to be a sign of weakling. Imagine you are taking somebody's silence to be a sign of weakling or weakness on his own part. Somebody you know the full weight. You know the full weight. You know that if that person unleash his full weight on you, you cannot even stand to even see clearly. Yeah? You cannot stand to see clearly.
if that person unleash his weight on you, you are going too faster. And I don't know, but I just feel like advising somebody this night. And I wish we can throw away pride. I wish we can throw away pride. Sometimes it is good to throw away pride. Yes, I am not against somebody fighting for a just cause. But believe me, I have looked and studied this case, and I have seen there is nothing just in what you are fighting here. And I can explain to you comfortably well. Yes, I can explain to you comfortably well. Yes, I'm saying it again. You have no, there is no, you coming to show people that you are strong, that you are, do it in a right place, be at the right place at the right time. If you do it over a wrong course, it will be something somebody can live to ever regret. Zion brought it's more like us now. A lot of people they do to afia Aiwe and Newi. Ume na people shojai from all over. It is a thing of pride. It is a thing of pride. Because that Newi alone bringing the level of development Aiwe and Newi today. Newi do attractive for people to visit in Newi. Without Newi, perhaps you won't see this much people from other states and other places visiting in Newi as if na Newi were. It became a thing of pride for us in the Newi. Now, instead of you to be enjoying that evangelism could be of 4 places, choose Ngopala to come and cite such a billions of naira empire. Ngopala. You are allowing yourself for devil to use you. I have said this and I'm saying it again. I have interacted with people in Ngopala. I have interacted with people in Ngopala. You have also given me a document. I intentionally did not want to analyze that document. But if you want me to analyze that document, I will come online and analyze that document and obviously show you something you are trying to overlook in that particular judgment you are talking about. In that particular document you are talking about. I can analyze it carefully. I intentionally did not want to, for reasons best known to me. This is a prayer answered to the people of Ngopala. I have encountered, let me not talk about encounter, but I have interacted with people from Ngopala. I've interacted with people from Amala. I've interacted with people from Ndu, your place. I have interacted with some people. I have interacted with some Okada riders. I have asked them personal questions on how they feel about the presence of Zion Ngopala. And the greater percentage of them have expressed their satisfaction and over happiness and joy about Ifeanyi Ngopala. Among every 12, there must be Judas. Yes. Because n'obodo na-enwere ndị ndozi, enwere ndị mmebi. And obodo na-enwere ndị isi dị mma, enwekwara ndị isi nkụka na ya. Mana ha na-ada n'ọba in minimal number. But that little number cannot override the interest of the other majority. The fact remains that over 80% of Ngopala are indigenous. Around these 5 communities, are happy and they welcome Zion. They are happy and they 100% welcome Zion. Right now, so many of them are trying to look for money to prepare themselves for what is coming in a month or 2 months' time. They are preparing now. Into how you see where Zuafia, where go Aloko Tina, Ufodona, Lokwasibeha, Ufodone Dosisibeha. Makana, Oya has Zuaka Afia.
Oh yeah, look at ife Chineke jiake wudata bono. Look at ife Chineke Josu jirake wudata bono. Somebody doke evangelist Ebuka be supposed to run bata nango ala side bona anatori red carpet. Anatori red carpet. If o melubunu with a government in eme. If evangelist Ebuka be biame bono with a government in eme. Individual me. Yes. If o biame bono with a government in eme. They go to a mega city. Obu for all the way from Lagos. Bunata bono. They go to ife na-eme bono. They go to ga na-eniwe bono. They go to ụmụazị bono si wee nọ na site na-akpa ego. They go to ebe na-egbu na bono. Sometimes you check at echiche asị m. Yeah, if or anya clear ka ọ nọ na mmadụ to possessed by a force stronger than him. Look at ife obodo niile na-achọ achọ. Ife ahụ ife obodo niile na-achọ achọ. Ya ka ebugidonu budata na nga ọkpa ala bụ ụnụ. Mgbe gọọmenti nyelu Chelsea company ebe a, kedu ife unu na ndị Chelsea company jelu? O nwere ife unu na ha jelu? Is it because Nicholas Okachukwu abịaghị develop anything ebe a? Agreement ya na gọọmenti gafee, gọọmenti revoke the CFA enyelu ha. Did you people say anything mgbe enyelu ndị Chelsea company there? Mgbe enyelu ndị Chelsea company na ebe a? Did you people say anything? You did not say anything. And this is a project you once promoted. The question is, were you asleep the time you were promoting that project? What is it that you know now that you did not know then when you were promoting that project? When you promote that project, you can enlighten people about the advantage. Thanking Evangelist Ebuka, appreciating Evangelist Ebuka about bringing for choosing. You even said that you are going to lead. I'm asking, what is it that you saw then? Or what is it that you did not see then that you are seeing now? I want to know. Celebrate Evangelist Ebuka for bringing such an empire down to your place. What is it that you did not see then? Not knowing when to stop is a problem. If you a lot of great men today, it's because they overstretched their limit and they did not know when to stop. Na Ndigbo. If more than 80% of them is that they didn't know when they crossed their limit. Even in the mother no one and limit. And they and the Kerife make and the mother ha cross the limit. Pride. Remove pride. Use your sense. You will see clearly. What is it that you did not see them? In a fusiketa, Kerife de Faho, a shop at a hombar, in a shop tata, or tata camolo, nanango pala. Nkene mozim beperipa na wano, a mozim beperipa na wano, mbile kene the mother say ha, thank you, Evangelist Ebuka, for bringing this kind of project down to Ngopala. The Halloween, because what was Kerife de Faho, a shop at Zliketa, a shop at them. I am asking you. I am asking you. One member Tanangopala, Anama admire bone. Ama Mifenja admire bone. Ega Amala Junction Bagota, Owen Gelo Hotel, Orochago Hotel, yeah, Rocha, One normal, Kerife when he came on you such kind of investment, they may buy. If not because of Efanabia. In 2 years, 3 years time from now, anybody be along go back at Bakadisi. Chelu, Mbaru Chalo University, Umaku Badata. Kifeberebe Yebidibu. Chelu, Mbaru Chalo University, Umaku Badata. Came movement and activities of people.
Shenumbe alụchalụ the kind of hospital ye bute medical tourism na nga ọkpala. Ndị mmadụ ya dị isi Owerri, ndị mmadụ ya dị isi Aba, ndị mmadụ ya dị isi Port Harcourt, ndị mmadụ ya dị isi Anambra State na-abịa nga ọkpala for because of issue concerning medicals. What is it that you are not seeing now that I want abụrụ ndị nga ọkpala na-afụ? What is it that you are not seeing? I want them go up. It's a question. It's a question. Sometimes, among na yasi no fake amohom breaker nkwa. If I were a golden opportunity, and you are allowing devil to use you, you are allowing devil to use you. Why are you making yourself an instrument for devil to use you to hinder the kind of progress? Let us assume that now even the same could be decided out of anger to fold up whatever thing on around and got out na eyata na hata. Can you feel jeba weme? Anamajo ajujo. Can you feel jeba weme? Can you feel jeba weme? Yes. Somewhere, even I acquired there. Yes, I know who acquired the same place. Akoshagoyenni. Oge bidoro ọrụ ebe a. Those women nande nearby to very happy. Now such kind of beautiful something. Na abia na their locality. The only thing Hayolo will be go say settle one her with the ego. Ka ha we cover for expenses hamelu we kon near. Settle ha. Hapo happily. Put eba kita city light ane munabani. Eba haduke efifie nabani. Eba haduka bindosha nabani. Okwife dumma ka na engomi. Okwife dumma ka na engomi. Eseme ebe unu na akọ nni. So nni unu na akọpụta na ngọpala aka ndị ngọpala niile na-eri. Unu na akọpụta n'ifu unu na-eri na it's a question I'm asking you. It's a question I'm asking you. It's a question I'm asking you. The fact that you people waited until that land was given to Zion for you to come out, forgetting since Igboland Governor Hope Uzo the Mafadine na Afubu maybe if facing Governor Hope Uzodinma squarely on issues surrounding that land. Because clearly, if you only will problem with anybody, you should have problem with government. Who you people entered into. I've met people who told me, Ezugo, nature ebia, ego single, na mama no na imwele ba, na ego na iketalo, na ifen jego nkeme. Even my father Diego Nkeme. I know people who has told me this Nangopala. And Adama Wageko, you know what I'm talking about. Okay, let us agree. Let us agree. Because obviously, there are 5 communities, Amaho, Balo, Nadia, land. And it is only a fraction of Ntu, ABC Wepota, Wundemur an issue. So let us agree. Let us agree that na part of Ntubono ebe okunoka donena na. Let us agree na part of Ntu ana anono na Ntu autonomous community dana na on a section of Ndentu they disagree with government on. Let us agree that na court nyere judgment eziokwu. See happen on which I will come on a later day now to explain to people what is contained in that particular document. But let us agree that now a part of that land belongs to Ndentu. Nasiri okay, sinye kwa zienda na ha. Oluleba Zion na alu ife. Oluleba Zion na alu ife. Ana ma ajụ ajụjụ. Oluleba Zion na alu ife. That land about how many thousand plots of land? How many of it can Zion? Can Zion possess ka ha wee lu ife?
how many of this land ka fọrọ afọ ịzọtago nke ahụ fọrọ afọ o wee wuzie nke Zion na-arụ ife ewu nke ya wiwota ha ọ dụrụ oge ka ọ nọkwụsọ mmadụ ijos je na-achị okwu ọkwụ mmadụ ije na-achị okwu ọ bụrụ iche okwu ka ọwụ jedanụ nnapụtazigodo gọọmenti nke fọrọ afọ. Let us agree that na bụ 20,000 plots. Esi n'ime 20,000 plots a nye Zion how many of this plots? Nke ni fọrọ afọ ịzụta na ihe o wee ruzie ebe a Zion na-alụ ọrụ. Ebe a Zion na-alụ ọrụ did not come closer to your own community. It did not come closer to your own community. Amebuka Amabala Sinamala Bantu Eziama Kelafaya Eziama Alatia and the which other community. Yes. When Ndamala disagreed with Ifa it's a question. When Eziama disagreed with Ifa it's a question. When Ndalatia disagreed with Ifa it's a question. Can you look at the other community again? It is only a fraction from Untu autonomous community. It is only a fraction from Untu autonomous community. Because almost everybody in Nadia was duly compensated. They all collected their money. I have seen many people who has confirmed to me, Ezugo, that yes, Ezugo, we collected the money. Yes. Somebody even got Ezugo, even Jego, it is not hidden. You can go to Ngobala. In fact, when you come for 100 days, Pagaria Juonde Mado, Juo people, how do you feel about what is happening here? So that you can hear first-hand information from people. I have said, Owuno Ife Esholo, or a group of you people from youth, from whatever I don't know, Sholo from Aka Evangelist Gobi. The right thing to do is to mobilize yourselves. Go through the right channel. Tell him, sir, please, look what we want. Can you do it for us? You people will discuss nicely, not as under entitlement, as entitlement also. Not so. Because Ojihuno penny, he owes you people nothing. Every obligation he is supposed to do for you people, what is it we finish okwu? Can you finish okwu? Ana majo ajuju, can you finish okwu? Onobianosem na government will go government pro government are not share. Na government opens on the man where they keep another government abagota revoke everything. Kelu under whose administration ke secure ana? Under whose administration? Under administration of Achikudemwa. Achikudemwa chichapo. He had your hakem data a revoke he. He had your hakem chichapo. Roja Sokorosha bata. E revoke he. Rosa Sokolo Shapo. E make head your habata. E revoke he. Rosa e make head your hapo. Onwa we bogota. For how many years? Umoro government. Umoro governor shiri Imo State.Nden go ala mapta mula na aho. No kita nde Zion batalo na ko ifi mzununu ye jena puta Indiana. Yeah? Ana ma ajụjụ for over how many years? How many years ka Chikudemwa chere? How many years ka Ike Dio Hakem chere? How many years ka Rocha Sokorosha chere? How many years? How many months ka ogono amon no 1 year ka Emeka Ihe Dio ha chere? Rocha so hope of the match almost not chichakwana 4 years here. Or 8 years. I don't know. If you go, Konon achieves his election, come up the second 8 years. Yes. Or 4 years in a bit to an end. Or so you may election or papa another one.
Owuzie kita Zion bialo na ana ka government ya bia woruzie na nyekwu unu ka owere agota hom ogodo na government ozo bia revoke kwa from ndị Zion omego ka onwuru na unu nwa ndị ngopala enweta na that land. So you feel that your battle is against Zion ministry and nothing else. Your battle is against Zion ministry and nothing else. Yoga every day. You even went to the extent of playing with security agencies. You want to start playing games now and gamble with security agencies. You have alleged so many things against them. You said they are not DSS. You said that Commissioner of Police Kogono are certified Gona, they are not DSS. If the security agencies are in Dubai are confirmed go now these guys are below DSS officials, that they are Asari Dokubo's men. Are you trying to tell me that Evangelist Bukobi and Zion do bigger than the entire police force na Imo State and Nigeria? Are you trying to tell me that the Zion ministry and the Evangelist Bukobi do stronger than the whole police command in Imo State and the Nigeria? Is that what you are trying to tell me? Or if you're not shocked, DSS cheta ndị asị no men asari dokubo chere ha gasa ọ na-echo ka security nọrọ na that Zion ground ebe a na-ebu konyo material what egone imegone debe a imegone do na ground a imegone a na-ehipu na ground a ọkụ ndị bụrụ na alụ ọrụ ebe a ka nkụ ọkụ nwoke asị na alụ ọrụ ebe a do 5,000 ọkụ about 3,000 something ndị bụrụ supply asị na supply ife ebe a dole aja niile ha na-ekpota kịta ọkụ majority of ndị bụrụ na-ekpota aja a lot of ife a na-abịa ele ebe a ọkụ majority of ndị bụrụ na-abịa ele. In fact, I can tell you that ndị ngọkpala wụ ha na-benefit more than 70% of ego a na-ebubata na that place. Ọ bụrụ ka ọ na-anakpu ọ bụrụ ka ọ na-anakpu ọ na-aba na pocket ndị bụrụ. Now 100 days eruekwana onweghị any ọkada gbalụ n'ile ahụ ya wụ ọgbọchasịcha this season of 100 days anyị emechi 100 days ọ ghara iji enough money ọ ya eji wee solve problem ya. The same thing with ndị ya ele nri, the same thing with ndị ya eme so many things ebe a etu a ka ego niile anyị esi bịa ewere about 60% of ego gbadatara ebe a bịa dọmpụ ọbụnụ n'ala. Imechara ife niile anya imechara ife niile anya iwe sị na ya ala awụ onwe ka devil use o. So if Evangelist Bukobi meru, tell me what crime ka o meru not on to a choice destination where people will be coming from America, from Europe, from China, from different all parts of the country. And then what do you add that? Man, were airport, mana Port Harcourt airport, all road leads to Ngobala. All road leads to Ngobala. Many of your people, ndamaro na hayi mecha later 5 million nana. Na-elezi na 5 million. Na-ele na 10 million. Na-ele na 15 million. Na-ele na 3 million, 4 million. Agwalo ha na afa na ife anyị eme in their own eyes. Faye kweta. Ana m ajụ ajụjụ. Agwalo ụfọdụ n'ime ndị bụ unu lele na ha 5 million na ife anyị eme n'anya ha. Ha ekweta. Just like a magic. Just like magic. By January of last year, aka na-ele na Ngọkpala 150,000. Afụrụ m ebe ị na-eme video na-egosi ndị mmadụ sị ha n'i nwere ana nka nwa ana nka na Ngọkpala. As of January, February last year, ana ahụ peanut is nothing. You can get it with 70,000, 80,000. Iburu akpa rice bi mmadụ nye ana. Yes, you can get it with such amount. You are not happy that Evangelist Bukobi has put value on that land in Nwelu.
That is why you can afford to brag with such land. January last year, December, and November last 2 years, you cannot show us that land and brag with it. Cheta, name how many plots of land even around the last 2 years and the last year January, you cannot say so on because nande madumana na emakota gidana ananele 100,000 or 150,000. 10 plots kawo 1.5 million. 10 plots kawo 1.5 million. Evangelist Ebuka Obi we will value we will batabuno kito onye si n'obodo iwo ka ọ chọrọ ije mana onwe ha ego otuwa na ya ka ole ye nwuleta ego ya eji we ma akwụkwọ je obodo iwo ụfọdụ ndị bụ bukọrọ machine ọfụ ju ebe niile ụfọdụ bido gbawa ọkada na-earn their living. You are not happy. Onye bute gala kpọba ole ndị nwegasị nwobere oge kịta the next thing ọzọ ya afọ kịta nwobere oge kịta ifụ alụwa nnukwute mega free station along that road. You will see it now. Alụwa nnukwute mega free station along that road. Block industries niile n'ebe a they are expanding because ha kpọta ndị dana blọk zuru ezu ka ha kpọtagodu blọk ya ezu demand. Ndị tipa na-eje ekpota aja they all became active ọnụ ego na-esekuleti ife niile awụ ife one man ị na-akpọ ka ịkpọ wuo n'elu ndebe ụlọ n'elu ndebe ụlọ onweghị ọkụ eletrik abataghị bụ ụnụ one company nwanụ ma amụghọ ka ha si wee dọkọ ya ụlọ ọkụ ọ na-egbe ọkụ bịa from this time ọ na-eru this time ewu oye ụna a na-akwụsị that company ụgwọ. You are not happy that Evangelist Ebuka Obi na-achọ ịdọ ọkụ dọbatara ụlọ ọkụ electricity na nga ọkpala. You are not happy that Evangelist Ebuka Obi na-achọ ime. You are not happy na Evangelist Ebuka Obi na-achọ ịdọtụrụ unu ọkụ electricity ka unu solu nyewe ọkụ ka ọkụ nepa solu bata bonu. Ọ na-adọrọ happy. Ọ na-adọrọ happy. Imilone amakigoro for construction na bonu. Imilone amakigoro for construction na bonu. Inodu of very very strategic importance to the bonu. Kelu do onye na-eme wuru chugati ihe n'ọnụ ọgbụpụ ọkwa ife unu na-enye mkpọtụ a na kịta ahụ because na Ebuka Obi agbadatana na anyị eletasite na 3-4-5 million ọkwa nya ka unu ji wee chọọ ka na unu mmadụ ka iko ma gọọmenti kwụọ unu ụgwọ nya ka unu chọrọ kịta ka unu bịakwazie zọkọrọ back because na enwego value ichefuzie na onye unu na-anụsọ ọgụ ahụ onye meru ana ji wee nwe value na ọkpakọrọ na it will be over. Ichefuo na onye ahụ unu na-anụsọ ọgụ na ọkpakọrọ si bụ unu na it is game over. Ana niile ahụ iya ada amụ ka garị onwe ife ya eji eme. Ana niile ahụ iya ada amụ ka garị onwe ife ya eji eme. No wonder Chelsea company ji wee bịa ebe ahụ onwe ife ha lụnwuru gụnụ ka ha ya alụ. They have a lot to do na ha lụrụ anything ebe a. It is only a man not in the capacity of Evangelist Ebuka Obi can be able to do exactly what he's doing there. Look at how your place has become a destination, a tourist attraction. A tourist attraction. Ne afia ebudaru ndo obose. There a lot of things ko na eme ebubu bata na obodo. If obodo choro owo ka people na bia befa bia. For only your people cannot develop your land. Only ndị Nnewi cannot develop Nnewi. Only ndị Ọba cannot develop Ọba. Only ndị Ọnịsha cannot develop Ọnịsha. Onwere obodo asị n'ọsọ na ha nwere ike develop. You need influx of people on the Bialabia dozi Lagos, develop Lagos. On the Bialabia, people for reason ha yeji wee bịa bono. Ịma mmadụ onye si n'obodo oyiwo
goshana ala na nga ọkpala ịma na one people gogoro na nga ọkpala ana m ajụ gị ajụjụ ịma na one people gogoro na nga ọkpala through me alone ịmakwa how many plots of land ndị mmadụ gogoro na nga ọkpala bụ na imagine ma ọ bụrụ na everything set sha people now start building. Imagine when people will start building. Onye na-alụ lodge ụmụ akwụkwọ, onye na-alụ hostel, onye na-alụ hotel, onye na-alụ filling station, onye na-alụ fast food joint, onye na-alụ pure water factory, onye na-alụ ife dị otu a, onye na-alụ shopping mall, onye na-alụ ife dị otu a. Imagine in 3 years time to 4 years time, do you know what will become of Ngọkpala? Onye du melughị ife a na-emeghị. Bụ onye na-emeghị ife a, ọhụrụ mmadụ na-emeghị ife a. Gbenụ nwere ife mmadụ na-enecha anya ọsị. Na-ewepụ ife dị otu a, wepụ ife dị otu a. Mana ya doba. We made the future generation can abia for the kind of life this man, Igbo man, in the name of Evangelist Ebukobi, has given value to the future of Omazono Yamu and Ngọkpala. Yes. Look at it. Have you looked at the positive side of what is happening? Currently, over 70 3-story building, 4-story building, 5-story building spring up at the same time. Do you think that Evangelist Ebukobi will come there and build all those buildings happier or not lavish? Do you think so? Do you think so? No, ya bia just lawyer hapuzie ya baho of ya na etoshie. Of ya na etoshie. Ebe de etu aho. Ime nya currently etu a Zion ground out. Ebe de etu a na Ngọkpala. Tell me. Ebe de etu a na Ngọkpala. Actually na double lane. Si n'ime warrior na uwo. Mwobele oge keta. Ndị bi down nwere ike si mmụọ niile a na access be ha. Ọzọ alụọ ya ọwụrụ ntalọk wụrụ kota. Awụọ ya tiko ya street light. Ebe ha wụrụ na city number 1. Ewe lụrụkwa na-amakpu. Kedu ife ọzọ o tekiri onye bi Port Harcourt ebi ebe a bịara ụlọ si ebe a na-ejere onwe Port Harcourt. Kedu ife ọzọ o tekiri onye bi Aba ịgbadata ebe a bịara ụlọ si ebe a na-eje Aba. Kedu ife o tekiri onye bi Owerri ibi ebe ahụ ruo ụlọ si ebe a na-eje Owerri. Nzere ya eje n'Owerri ya o si ebe a na-eje Owerri ụtụtụ chi ụtụfo ụtụtụ ojele onwe Owerri batakwa. Kedu ife o tekiri pipụl ịbịala ụlọ ebe ahụ o si obodo oyibo bata ọkpọrọ famili na-alụ onwe Ngọkpala si Ngọkpala o jelu obe ha na Anambra ọ nachigatakwa. Kedu ife o tekiri obodo iji wee mepe if not exactly what is happening there? Ana m ajụ gị ajụjụ. Ebiakwuna na Victory Estate na Lagos ebe a Uzana Estate ka ifife na-eme na street Ibema nwere uwe mmanụ bịa wowi apartment ebe a. Apartment ahụ owuwile ebe a wetu a kama ndị na-abịa program na Zion ndị na-abịa program na Zion bịa ha kọpere apartment niile a. A lot of unu do na Uzana Peace Estate wo apartment ka ndị mmadụ tọnụziri unu ha to apartment. Yet o dey ezu because Zion na-enwe visitors currently now. All Zion na Synagogue Church of All Nation na agbai gọọmenti obodo a ego na airport gburu ka aviation sector ọnọgoro Evangelist Ebukobi gburu ka ha ọnọgorie. Yes, because every weekend ka people na-ada na airport na-eje Zion. Ụfọdụ na-abịa ma ya 1 month maka nwere ike ịghọta ife na-abịa bụ ụfọdụ na-abịa. Imagine Evangelist Ebukobi gbarataziri Ngọkpala tata for ndị na-ajụ kedu ka chọọchị ya esi wee mepe obodo. Are you for real? Are you asking me that question for real? Etu akita Uzana Estate do around Amuwo and ebe niile peace obaha. Emana majority of lodges niile no around that area juru eju ndị bịara Zion. Ụfọdụ n'ime fa na-anọ 1 month wee nachiga. Ụfọdụ n'ime ha na-anọ 2 months n'obodo ahụ. Ụfọdụ n'ime ha na-anọ 3 months n'obodo a. Ụfọdụ na-anọ 2 weeks 3 weeks. Ego ka a na-agbali fọngo nwa na-eche na ndị na-abịa ebe ahụ ndị agụụ na-agụ orepịa ya mara ife onye ife ahụ ife a chọrọ iburu budata Ngọkpala. Ọkwọrị mmadụ na-emepe obodo. Ọkwọrị na mmadụ mara nna na at a given time nkịta
na họteelụ dị na Ngọkpala do ife dị ka 40 na ha 40 juru eju na ulo ọkwọnyaawụ na fast food ya gbadata maka na ndị niile na-ebe ahụ ya like nna ka ọ pụọ ka o jerie nri ọkwọnyaawụ na fast food ya gbadata ọkwọnyaawụ na mini market mara mma ya emepe ka ndị mmadụ wee nwee ike na access afịa ebe ha ya eje na-egoro ife ọkwọnyaawụ na more factories na-alụ ma pure water ma juice na ife niile a ya nụ nso because na ha ma na ndị na-egote ya egori ya nọ that place ọkwọnyaawụ na bosses ya ebido gbawa ka bosses wee nwee ike na access ebe people na-agagasị ọkwọnyaawụ na keke ya ebido gbawa onwere ebe keke na-agba na Ngọkpala currently onwere ebe keke na-agba na Ngọkpala currently ka erute ebe ya dị eje ọkwọnyaawụ na keke ya ebido gbawa mụọ ya ute enwe ọrụ mụọ youth enwe ọrụ ọkwọnyaawụ niile ebe akwa na ụmụ single quota arụrụ na Ngọkpala gọọmenti bịa ha echekie ha na-abịa ete quota na Ngọkpala quota bara ebe kere ebe quota ba n'ụlọ mmadụ ha bịara ịlụ enwe activities bụ ụnụ nwee presence of people bụ ụnụ government will also show interest in your place because na ha ebido generate ego again from bono. Is it a rocket science? Why are you trying to make yourself an enemy of your people? If you want to prove yourself to be a champion, why can't you go and use another course and not this one? You gotta go because this particular one, you are fighting a lost battle. I'm telling you, you are fighting a lost battle. Yes, you are fighting a lost battle. I just want today will advise you because the rate you are going, both in spreading falsehood, both in going with blackmail. The other time, for what? For headquarters. Force headquarters. Or what will rioting activities also, naming a local government. The first law enforcement agencies will respond to come and calm the situation down. For instance, in casualty. Are you not going to take it against the police? Are you going to take it to the local government? Are you saying that police cannot come to maintain law and order? Are you saying that first law enforcement agencies whereby cannot work? Is that what you are telling me? So, because no Zion they involved, I am the break of law and order. Ngọkpala. Ana majụ ajụjụ. Uneje na offset in the security no bono. Uneje na offset ha. Uneje na achụ okwu. You should play a good host to people who thought about you and decide to bring development to your place. You should play a good host to them. That is what we are doing in the Nnewi. I may play a good host to people who are doing business in the Nnewi. We welcome them. Hana onye ruo for Dekin 5 na Nnewi na Nnewi ka ọlụrụ ya. One boy emecha buru na Ebonyi State. Kenneth Azia Ken mmadụ akọ. Ema investment olonwe na Nnewi. She came emenike from okwo she gemenike okwo onye uru ala ka ọwụ. Oye mecha buru Kotek factory buna uru ala be ha. Ha yes oje ruo branch ebe a. PO Ogbuawa estate osi Nnewi okolu no ni na holu ebe a ho na ore ribe. Okwo nwuru ebulukwa nje ore ribe ha je nie onwe continue kwe bo kwusiri na Nnewi. Oji issue ma ha na ndị otu ye. All those people easy man gas ha. All those people ahụ ndị Nnewi bi Nnewi eme business. Onwere onye n'ime ha ya emecha hụ n'ife ha lụ na Nnewi wee hụ na be ha ya emeye. When you play a good host, in my free station one Kenneth Azia nwe na Nnewi. In my free station one Kenneth Azia nwe na Nnewi. Ịma ndị mba niile bi Nnewi ịma na ewepụ unu falụ gasịrị and they beautify places ụfọdụ rụcha
ha emere ntalọkụ pụta n'ilo ụfọdụ rụcha ha agbapụ mmiri dọghị ndị ogbe. I play a good host to them. Ha bịa na-develop by a na-edozi by na-ama mma. I advise you to play a good host to Zion ministry, because if Zion wetara bụ na ife other people na-ebid ka ha wee weta, that level of development couldn't even have come to Ngọkpala na ọ na Zion abịa ebe a. Don't even deceive yourself. Don't deceive yourself. And don't start telling people that Naha grab land. They did not grab any land. Have everything they are supposed to do. Go and put your house in order. If you hear, some people stay more than 6 months, and the people are do honestly. Zion City. Around there, so for 5 months ahonya on eba oya de rinni oya da anu mmiri oya de egolo akwa oya de egolo deodorant on the use abi for deodorant like ncha egwo yego efunye egwo yego ude egwo yego. Is that what you are telling me? Tell me why banks will not come down there. Tell me why banks will not come down there. But can you why bank eba? Tell me why. Banka Igboland eba. Ashon ke gwam. Gwam why banka Igboland eba. Ina jum kedu ka Ngọkpala ka church Yesu we mepe Ngọkpala. Are you asking me je na ikoto if even synagogue church of nation mele ikoto? We na jum na kedu ka church Yesu we mepe Ngọkpala. You are asking me that question for real. When we up till now, Zion can make expansion every visitor so ya down here. How can he make expansion every visitor so ya down here? How many can be enough? They can't even build enough to accommodate guests that will be coming to that Ngọkpala. That Ngọkpala will be more like a tourist attraction, where you will have people here who $1 and pounds bato boda or euro bato boda change ye buri na eri ebono. Will that money na your place? You are asking me no church, na woje church, nya woje nye church, onye church. If a church ye mebo na enwe company even Dangote refinery but at bona ho ye memu ifa church bia di mebo. Yes. Isho bia kan go so factory ibeto nwere okwono ezekwu aboko ogono. Bia kan go so ye ka egwa mi fe that factory no capable of ime ba apart from workers na alu olu eba. Even a mepo obodo, that is why even university G mepo obodo faster. Yes. Even a mepo obodo, presence and concentration of people. One ya na a lot of things. Before you marry even a mwe park ebe moto ware ne load pon. Mwe park ebe moto aba na load. Mwe park ebe moto Port Harcourt na load. Yeah? Mwe park ebe moto Onitsha na load. Odobo na. Mwe moto park ebe na. Ozi nko ye chepu opuo Okpala junction we jewe born eje no ishi road because na people ga na move na abia, people ga na apụ na abata, people ga na apụ na abata, keke na agba, keke ye buje mmadụ na hotel dị n'ime ebe a, keke ye buje mmadụ na hotel dị n'ime ebe a, keke ye buje mmadụ na afia, keke ye buje mmadụ na junction go je gote ife. Before you know it, restaurant abiaba esibi ife, people are na eri bia palo emepebe, club agbadata. Maka na ndị niile bịara ebe ahụ nwere ndị ya like abalị ha eje kọchara ịgba mgbede. Keri ife ọzọ tekiri iji wee mepe obodo. Bakene m ife ọzọ tekiri iji wee mepe obodo. If not ife niile anyị gosiri ego. Supermarket agbadatara on ndị mmadụ. Development na-achọrọ people bịa. Development na-eji maka presence of people. For example, ichi ifu example of ife ya dị ebe na Zion. Bia 1 week to closing of 100 days na Ngọkpala. Ka iwe wole anya kpalakụ. Ka iwe fu ebe a na-eri ego ka mkpu. Ndị bu akwa bịa ya ada ele. Ndị ọka ka nkụ. Ndị na-eme meat pie, ndị rice, ndị akwa, every single thing a na-ele
emecha ya pụọ ine na niile ebe niile selu odoro ya anya na-ego ife amalụ mmiri ya inereche ife a pụta na soshal midia agba ndị mmadụ ejikwa wee were jenye chọọchị ejikwa wee were ana mee nka were ana mee nka ma na chọọchị melu n'unu na-ele ana na-ereta ego tata ọkwa chọọchị mere yo it's only a church can do that because ewelu alụ factory na-alụ sugar there let's say na abịara ebe a kịta rụọ factory na-alụ sugar how many workers ka that factory nwere ike employ how many people yesizi Ọnịcha gbadata ebe ahụ because of na factory ya there a lot of people na-eme importation business from China how many of them can eje China eje atụ afịa when you can easily place order from here na China or you can easily place order through an agent in na China it happens the same way. A lot of factories in buy. Yes, people place order. You don't need to be going there all the time. Once in a while, so tell me how building a factory. But Zion can attract factories to come there because no go people not there. Amalugone will demand both locally there, and people can easily come in and go freely from Owerri and neighboring places to come and buy something because now I'm a constant movement of people from there. Now, do you know the number of people that are currently working at that Zion ground? Do you know how many engineers know at that site? Let us start with engineers. Yeah? Do you know how many engineers know at that site? Do you know that at that site na surveyors illegal media? Do you know that at that site na architects? Eh? Now so many architects illegal media. Do you know that that site now so many businessmen will go millions and billions in their pocket? Do you know that that site and a lot of laborers and all there? Do you know that that site why go na pocket of a lot of people needing materials? Who are this? If I name is both direct and indirect employment, or if I name there from Ikiri now, it gonna way baba in people's pocket. When buy complete that project, there is no factory that can ever match the strength of what is happening there. It shall go or badro. My university, my hospital, my factories, and about there. Even Zion auditorium there. Even Zion auditorium there. All the maintenance I had media. I know people who will be employed both in the media team, both in legal team, both in every places all around. Mande name voluntary, manda yada work. Security men to domestic staffs and everything. All of them will be on payroll. So what is it you people are claiming that you don't know? What is it that you people are claiming that you don't know? Anko walo. Hiyote. You know kata decide yaka imo an instrument. Imo an instrument. During 100 days, close of 100 days fasting last year, a lot of mando bodo they gold plastic share and they sold all of them. They sold all of them from beginning to end. They hardly was Janine. They are still asking me, can you church in or church with me pobodo? Asore na atu inu nkere kankota onye o mara ebu and onye mara asu osuo n'igwe mana ịma ha asụ esuo n'ala mgbe berekwara na mgbawuo ajọsọ nsị ka mmarụ ọkwa ịghọtago. Stay away from Zion. Stay away from Zion. Atụzi n'ụga gbaa 440. Face your business. Face your business. Stop trying to play actor and victim at the same time. Stop trying to play actor and victim at the same time. Go onye neje ngobala because of 100 days program animation. You were ask people questions. A lot of them go para kita na agbagari na achu ebe ha ye raise ego ha ye ji we me business season nke this year. Business season nke this year. They are looking for money. Ha ye ji we me because na
Ibuo 1,000 bags of pure water, oya wago. Only when they see me. Ibuo 20 bags of rice, iye leche. Ibuo 5 to 10 bags of beans, iye leche. Ibuo 1,000 pieces of yam, iye leche ye. Kinife or bread. Are you telling me now that no one Zion bother touch a bar keta ufonye we bialo bakery eba? Are you trying to tell me no nya huzu ko yebu mother bialo bakery there? Are you trying to tell me na mother huzu ko yebu? What is happening to us? Why Ndigbo ji ha like ezigbo ife? Why Ndigbo ji ha like ezigbo ife? Nte aye ji no ife eni de ye ha ko okwu ata. Nti aye ji no ife eni de ye ha ko okwu ata. Be warned. I just say let me come and talk to you. Onwerike or only nwere idea. Reflect here on all these things. Stay away from Zion ground. Yes. Enough is enough. Enough is more than enough. You are looking for trouble. You are looking for trouble. You can't just jump out on every slightest thing. Zion. You will be dealt with. You will understand na mmiri ọkụ na-egbu go all dike nwoke na nwoke tie na aka amala onye ka ahekwu n'ọnụ. Ebe ifuru mmadụ ahụ eji ọnụ kwuo no nya work aka. Eme action onye work aka egosi na work aka immediately. Ahụ eme eji ahụ ebu igba na-eti ọnụ. Ada ebu igba na-eti ọnụ. Go isi na iwu odogwu oge ife odogwu n'olu. Igosi ife iji wee wuru odogwu. Isi na iwu odogwu oge ife ime odogwu n'o. Igosi ife ahụ iji wee wuru odogwu. Go gosi ife ahụ iji wee wuru odogwu. You are fighting a man that you people should be celebrating. Unu suppose every year una akpọ Evangelist Ebukobi. All the kings in nọ n'isi autonomous community niile nọ around Ngokpala. Una akpọ ya nye chieftaincy title one after the other. Buru mmanya doile akụ na buutu. Donya ife akụ ibi ebe ọ na-akụ adonotunu na ihe eri ife una na-ewetara akụ ife ọ na-eri. Yes. Or if you're supposed to read them, you are trying to recruit people against those people. You lose hope. They give you people hope. No work for na. Ni fe do man wori ke batabon. E wopu no ho Zion. Can you say you may be Ngokpala for the first time, if not because of Zion? Can you say wori ke kpota mwa wezugo Ngokpala? Na woni ke ko na mbiara ino nwanye ebe a. O na mbiara imegono. O na iso mmadu be nota nwanye. Can you say ozo nwere ike ime na abịa m Ngokpala first time, second time, third time, fourth time, fifth time, 30 times, 70 times, 100 times, if not something like Zion? Yes, nwere ike ime na abịa m ebe a na ugboro ne m bịara ebe a mbịa erigo m nri asago m moto ama m ebe nna ada asa moto n'afịa na nkwọ n'afịa Ngokpala a. Ọ bụrụ na ọhụ maka Zion, that guy will not sa na moto m 5 times. Ego bara ya akpa. Onye nke na-ada asawe na Ngokpala junction ogo ụfọdụ ego na-aba ya akpa. Without Zion, I won't come there for him to even begin to wash my car. Who knows mmadụ one Zion kpọdatagoro ọsagoro moto. All these things are things you calculate. Ọkada na-eme ogo ụfọdụ mpaaki ya moto buru mpụọ somewhere. Without Zion, ego ahụ nyegasigoliye, there is no way ọ yesi wee nweta that money from aka. Because all Zion nwere ike ịkpọdata that place abịa multiple times. All these things we feel ya dey check. Yes, i check ye ihe eju onwe ya ajụjụ saya n'ime onwe gị. Ọgụ anyị na-anụsa nda ọwa ọtụrụ ya. Government not in possession of that land for so many years. You couldn't do anything. You did not do anything. You did not come online to come and drag them. You did not say anything to the government. The moment Zion possesses for development purpose that is going to benefit you people, you decide to allow yourself for devil to use you. You decide to make yourself available for devil to use you to fight the light that is coming to shine. Ngokpala born. Ogosere after
the closing of 100 days fast last year. Ina wo malu na ife a na-ekwukwa agha na yo. Ụwa niile gbakọrọ bụ people from America, people who stays in Europe, people from all over, people from 36 states. Los serious boss say to an troop in. Emukuna Zion gbadata ebe ahụ ụmụ every week. In fact, transport companies ya bịa nwee paaki bụ ụlọ onye awurugodu one moto ka ha ya dey load every day. Ekesịrị load one moto, GUA load one moto, Orizu moto load one moto, Libre load one moto. It is something. Unu ya dey generate ego. Unu ya dey generate ego. I'm telling you. Unu ya dey generate ego. Yes. Oge a ka ya nọ mana building materials market nwere ike gbadata bone. Yes. If people like build the tower business ebe a Igbo dewere ego no business me. Oh business me. Okwori enwe more cars na-arụ ọrụ na nga ọkpara enwe more mechanics. Okwori enwe more bike na-arụ ọrụ na nga ọkpara enwe more mechanics na-arụ machine. Kiri ife anyị na-anụ dụrụ ọgụ ife ọgụnụ ka a na-azọdụ. Ọgụnụ ka a na-azọ ife wetara ụnụ wụ ndụ. Uno na show no show na go na few people because of few people. If you ejima no few people, even that day habuzu that young man nwụrụ anwụ mkpụrụ mmadụ ole ka ifuru there. To be honest with you, mkpụrụ mmadụ ole ka ifuru there. If I go say that this agenda is more personal to few people than collective people of Ngobala. Mmadụ ole ka ifuru there. Demonstration. How many people did you see there? Only few. Only few. Yafunya amala there. Yafunya latia there. Yafunya zema there. Yafunya kirafa the other. If I am de chefuka, afa the other community. Iwebia funtu. Now Ntu is just few families from Ntu. Few families from Ntu. Now those few families, not even everybody. InShot can analyze yano. I'll analyze yano here. I don't go to analyze if I'm done a mistake. Analyze yano if you got a join me to one. Organize yano. Yeah, or analyze yano something. On our barrel, it got by force. Nkuzi kamacho hikuzi. Makana salary ya baku mmeri chane barum bibi uzo. Nya mma abam bibi. Salary from January to December when I was your well up. Really go. Otherwise, I know I can teach. Or pride. I know I can teach. You ought to go. So, kiri fa na no le fa. Sugar ke wotaro tigu no. Nekwa na ebe ya egbukwa ngobere oge kita abono. Ngobere oge kita hotel do godo bono do 10 do 20 oge eju pimpin no. Omuri fesilesi yezu. Wo nke aya anu yezu. Afia na aso ebe niile. Ofodu nde bono yeje gbalum bibi. Hey, we may business and do mecha business or supute ego. Woye afu good testimony man do kada obiana tofa ndo kada wo mo kwa na op ha service we na machine ha unyo wo na kwado we na na gwam na efu hife na afu o na efu hife na afu ko ogono ko no just ko wewolo hapuzie no nwere ife na eserego na ndị Zion akọ Zion o go na mmadụ tọkata ụtọ adabahozire onye ọnwụ na-eje n'ile onwe ya iwu ahụ na-agụ na akọ Zion nya waf ebiri ụtọ atabahologo na ọwa ajọ mmadụ iwere ezigbo mmadụ ọ gaba ka o were ajọ mmadụ ya nọrọ simple. It's not everywhere that you must fight, otherwise o nwere ọgụ ya anọkata ọbawazi ife ụmụazị nke ya na-anọkịta ababaghị ife ụmụazị a na-ebikasị aka ebi aka ebe ahụ na ndị sekuriti nọ na Zion gbawusiri onwe ha ngwanụ ha gbawusigo onwe ha na ọwụrụ n'ife kwuru wezo ngwa jekwazie were dị ya na
je were di ana no n'ebe ha gbasiri onwe ha ife ma na ukwu ase nwuru ga-ekwudo maka Zion. Stop talking about Zion. Forget about them. Forget about them. This video, Facebook delete here. I will download this video and post it in bits. I want it to be a record here. That I want somebody follow a brother. I want him. Stay away from Zion. Otherwise you will cry. I provoke nature. Which nature? Say which nature? Which nature? I'm asking you, which nation? Everything Zion did on that was well documented. The full due process. Everything if you have problem, you go to Hope of them. They go to Zota go to nke for after Zion. Only nke Zion. JK Zolom down. Manya wuruzie no nka Zion jisi we follow. Yes. Je go do first. Ki je Zota go do nke ka for naka government. Only nke ka for naka government. JK Zota nka. Manya wuruzie no nka nde Zion ji we forever as the gold na mineral. Onu nwere bono duzi. I will see about we. Too much of everything, the very bad. I'm just saying it. Too much of everything, the very bad. Run away from Zion. Run away from Zion. You will cry. You will cry. Oleje, you will cry. I'm telling you. Oleje, you will cry. Run away from Zion. It's my advice to you. And I may know that advice as a brother. Run away from Zion. You cannot be the only person talking about this land. Why are you the only person talking and leading about this land? Why is it that everybody who is talking about this land is talking through you? They have men, women, who are enlightened, who are people. Why is it that it is only you that is emphasizing on this land? Every other person talking about this land, the what people here recruit to. On men and women nangopala. On a man mado. On antu bona mado. On a lot mado. On Eziamu mado. Anamajuajujo. Why is it only you, no problem with Zion, that is talking about this land? Why is it that everything we have heard about this land is all about Ndigbo want to recruit? Why is it that Nabian non and Newi? I said no where even a man and Newi. Or will say no some money to score and Newi no here. Necessary people, no be none and Newi. PG Nine, none and Newi, PG communities and the PG Nzukola Newi. Hanchani no Messiono, or one Moneku, and I may pussy Macan the Newi Kagon. It's a question. Because the issue of Ananas has always said no Lamanas, okay, that's on Newi. Like in the government na the Newi Zoro that roundabout a baby to be now not shop right. Newi came out. If a Newi Jimba came out. If a Newi came out, Igbo was standing. Why is it that na a whole of Ngotala, it is only you who is fighting for this land? Yes. Why is it that it is only you who is fighting for this land? Other people will go up on this land. And I'm asking you, you cannot fight Zion. I'm telling you this one for free. You are too small to fight Zion. You cannot fight Zion. Oh, Madone, each and Zion, one person. Madone ke ya no sogna Zion. Madone ke ya no sogna Zion. Here no problem. You have problem. Take my advice and go inside.
Go inside. Only will an aside out. Yes, we will be at a shopping mall about or we roll something. Look for something you develop there. You little development in Abia bone. Why would you ever so why is it that people are not talking? People are not talking. People should nonsense. Zion nonsense. We are not hearing it. Come on, your kadabu ya day to Zion. Onye jụrụ ụzọ ya adị to Zion eto. Onye ọwụna ya adị to Zion eto. So mmadụ n'ezi, mmadụ onye mmadụ nga ọkpala, ma ndị wu people. How just anybody, no people na nga ọkpala. Ndị wu mmadụ, ndị ya ha sịrị na ife adị etu ya, ma na ife adị etu a. Agagidoro m gagido baa obu okwe. Baa n'obu okwe. Baa na kele afa ya alụlụ baa na alụlụ na ndị otu onye ọ na-enwe aṅụrị na-achọ ka ife ọma rute ha aka. Baa ma na ụmụ ọka ele m ife a extended to ụmụ ọka ele m. Yes, o extended it even to ụmụọka LLM. Ndị ụmụọka LLM na-enwe aṅụrị na ife abatarụ na olutere ụlọside befa because na people na-ego ma na ebe a na-ego ana ma n'obu okwe. Ijekwu ha jụọ ha, at least ha fụrụ new people mixing up with them coming there. Ife na-eme ego na-abata na esekleti ụmụokorobịa na-enwe aṅụrị. Ndị POS bido mewe transaction in huge amount of money. Iwe chọọ ka ekwensu wee were uwe gbara ngwa ọrụ bọọlụ. Etikwana m mkpu a ka m metie. Mmechakwa chetara m n'ụbọchị m tiri mkpu a. Onye mara ebe ọ wụrụ ahụ ya je chere akwa ya. Onye mara ebe ọ wụrụ ahụ ya je chere. Evangelist Ebuka should be celebrated for what is bringing to your land. It should not be. You should not allow his name to be subjected to ridicule. What you are doing is becoming so childish. Imagine announcing before you release a testimony that is actually real. Do you know that that testimony is actually real, more than 100% real? In fact, there are even more you need to know about that testimony, which you are definitely going to see. Nkawi they play in the show. Nkawi they play in the show. Grace Evangelist Ebuka do 2XS. The other go, he is that he is a prophet for this generation. And I am with any art or form of sentiment. I'm telling you the truth. I'm telling you the truth. If you want the own nature in your way, I can run away from that man. You will have problem. You will have serious problem. I'm even Jaguar. Run away. Forget about I provoke nature. The day he opens his mouth to declare that day you will be gone. That day you will be gone. But for now, run away from that place. Run away. Run very far from Zion. Otherwise, here will problem. You have problem. You have problem. Go take your demonstration to Government House, Imo State. Go and hold Elafaya, Senator Hope Uzodinma accountable for any query you want to issue to. Makuvo na madu possess na through government. Government wa wana even ben na. Hacho ha ma ke high tension wire ga na elu. Ndị niile government kurisi properties ha na double na ha aroda mewu. Onwere ha melu. Government wa wana niile. Government nyelu mmadụ ama. Amadu possessor and through government issue a C of O certificate of occupancy in Oruna Abamba. For individuals in the not the government. Anyway, I think at this point I will end this broadcast here. Kabani amala imwa. Biko onye nwanna iwo ka die gbe. Dezu go gwari
Okay. That's your phone.